Osote Okwu Anambra State bụ Right Honorable Okwu tụpụtara alụmkpọ ọdịdị na nwachapụta arụka kwa ụbọchị nke akpọrọ regular exercise maka izonara ahụike ha yana nke ụbụrụ ha. O kwupụtara nke a na agba nke ise nke emume akpọrọ Omebe walk nke ebumnobi ya bụ ịkwalite ịdịkọ n'otu nwechapụta arụ nakwa mkpori ndụ wee nye ndị mmadụ dịka agbapụkwazịrị atụmatụ dị iche iche nke gọọmenti ji ka anyị sonyere onye nta aka anyị Chibụzọ Obidike maka akụkọ ahụ n'uju. Nke a bụ nke ọ bụ Honorable Okoye kwadoro ya n'isi gosipụtara ihe ịrịba ama n'ebe ọ gbasatara ka ume ndị ahụ sonyere na njem ahụ dị yanakwa ụdịrị nkwadobe ha dị wee pụta. N'okwu ya na mmemme ahụ, Right Honorable Okoye kọwara na njem a na-eme kwa afọ abụghị naanị maka egwuregwu dị ya kama na ọ bụkwa maka njikọ aka ọnụ nakwazi agamnihu obodo ma kwukwezie na onye nwere ahụike nakwazi uche zuru ezu bụkwa ihe onyinye obodo ọbụla maọbụkwazi okpuru ọchịchị ọbụla ga-enwe. Comrade Ebele Nwufo, onye bụbu PG nke obodo ahụ yanakwazi onye deputy PG nke kịta bụ Maazị Chukwuemeka Nwora, n'okwu ha n'otu n'otu kelere onye osote okwupụta okwu nke ụlọ omebe iwu nke steeti a maka nkwado ya afọ 5 gara aga ebe ọ gbasatara mmemme a ma kwukwezie na nke afọ a abụgoro ihe bịara na mmezu.